Ozi a na-ezibu maka ndị Igbo niile. Gị nwa bụ onye Igbo, ịnọdụgo ana chee ya bụ ihe n'echiche. Kedu ihe kpatara na-abịa na ndọrọ ndọrọ ọchịchị nke ịbụ onye isi ala? Kedu ihe kpatara ndị Igbo ejighị abụ onye isi ala? Ịjụgo onwe gị ụdị ajụjụ a? You needed to go back to history. Tupu the Portuguese abata na be anyị, ịma how many years o tekiri ha? Ha kwenyesi ike na ndị Igbo bụ ndị nwere akọ na uche, na ihe eji wee mara ndị Igbo bụ ịkwa nka na ụzụ. Onye kpatara na ha chọrọ ka e nwee another Japan in Africa. Onye Igbo ọbụla gbasiri ike na-arụ ọrụ, ọ na-echepụtara onwe ya ihe o kwesịrị ime. Onye kpatara na ha mana na ịbịa n'ụwa niile na agụcha agụnyeghị ndị Igbo ma na ọ bụ onye Irogopụ. Onye Igbo ọbụla gbasiri ike na-eme ọfụma maka o ji ọgụgụ isi ya were echepụtara onwe ya ihe o nwere ike ime. Onye ka ọ ga-abụ na ị bụrụ nwa afọ Igbo, ị maha ihe Chukwu Okike mere na ndụ gị. Onye ka ọ ga-abụ ị na-anya n'ala Igbo tata, ịfụ na ebe ọbụla ndị Igbo nọ, ha na-agba mbọ. Chegodu ya bụ echiche na ọ bụrụ na ekwere ka ndị Igbo were ihe gbasatara ịkwa nka na ụzụ were gaba, ịma ebe ndị Igbo a na-anọ. Onye kpatara na ndị ọcha chịrị ana Igbo ekwere ka ndị Igbo nwa mmiri tọpụ iko since oge ha batara na be anyị. Ngwa gaa ihe gbasatara ekumeku. A na-ekwu Aba Women Riot ka a na-ekwu Biafra Civil War. Ọ bụrụ na ha mechara anya bụ ihe, mana ha gaa n'iru mee gịnị? Na-eweta ọchịchị a na-akpọ divide and rule. Onye fụ nwanne ya, onye ha ama na ọ bụ nwanne ya. Onye Ikwere fụ nwanne ya, onye ha ama na onye Agbọ bụ nwanne ya. Kewasịchaa ana Igbo niile. Anyị nwa bụkwa ndị Igbo bụkwa n'ihe so were akpata ya bụ ihe. Ọ bụrụ na anya ukwu egbughị Igbo, o nweghị ihe ga-egbu Igbo. Igbo fụrụ onwe ha n'anya. Onye ka ndị Igbo na-asị onye aha na nwanne ya. Igbo bụ ike, ike ọha. Cheta na anyị nwa bụ ndị Igbo ka anyị ga-esi wee mee ka ọ dị mma bụ belụsọ na ya gwara onwe anyị nke bụ eziokwu. Ịdị n'otu, ikpe nkwụmọtọ na ịfụnanya na udo ka Igbo ga-esi were gaa n'iru. Tinyegodo Igbo obere ntatigiri oge ka achịkwa onwe anyị, ka ịfụ na ebe ahụ ndị Igbo niile na-agbagere all this Asia continent and Europe, na ha ga-emecha bịa na be anyị ya anyị nni ọnụ. Negodi other country like Dubai, kedu ka ha si wee bido? Negodi China, kedu ka ha si wee bido? Eberive m na ọ bụrụ na anyị nwa bụ ndị Igbo ga-amata onye anyị bụ, mata ebe anyị si, gbakọ aka ọnụ wee kwubie sị na ebe anyị kwụ, ọ ga-ehe ka amamife na akọ na uche ndị Igbo ga-esi wee kwudosi ike. Ụmụnne m, ka ị na-eche ebe anyị bụ okwu echiche ka bara tụsaa ya ka ụmụnna anyị sonye. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Cheta na ikwu amarọ ibe ezie. Ụmụnne m, asị m onye afụrụ taa ka afụkwa ya echi. Ndewonu.